Daddy, nai. Gwakena anyị afa mmiri anyị nọ na ife a. Ebe a no more the natural water. Ọbụrụ aka mere etu aka afta dị ụwa hụ dị etu aka ọ dị. Otu aka ọ dị mgbe apụta ụlọ pụta ụwa. Ukwu na-enye nsogbu na nkechi ukwu ebe a ọ ga-ana. Onye ukwu na-enye nsogbu. O je tinye ukwu n'ebe a mmiri a si apụta. Na-asụ mmiri a na-asụ ebe a ukwu na-egbu eke. Nna anyị o nwere ife m chọrọ ịghọta ya na akụkọ a na-akọ na mmiri na-agwọ ọya ọwụ ha akụkọ ifo nọ akụkọ. Mba ebe a obi na-egbu etinye obi onye ha nke oke. O nwere ọya ọzọ mmiri a na-agwọ ka ọsọsọ ukwu mgbu. Anyị filu na natural water na-agwọ ọya. Ọya niile pure water niile a na-aṅụ ọnya ọya na ị na-aṅụ ọgwụ a ị na-aṅụ mmiri ọ n'ọnọdụ ka ị na-ahụ elu ya sef. Otu a ka mmiri a dị mgbe ụlọ etu a ka ọ bụrụ aka mere ya. Okwute a dị n'okpuru mmiri na-atasa. Etu a ka mmiri a si wee dị. Nna ya ewe n'iwe enelu m anya n'elu ebe a wee fụ na o nwere ya ife eji agbago ya. O nwere ife dị na ya bụ elu. O nweghị ihe dị na ya, o nwere arụsị mmiri a dị na mgbago a mana onye na-eme ihe a onye na-enye ya nri anọzi ndụ. Onye na-enye ya nri anọzi ndụ ya bụ arụsị nwe mmiri a. O nweghịzi onye ọzọ. Oge o jidekwara onye ọzọ onyewe ya nri. Ya ji aka ya họrọ onye ga-enye ya. Nna anyị ka anyị fụke n'ife iji n'aka ife a. Akwa akụma tiwara ụgbọ. Akụma abịa na mmiri ọ ga na-egbutere anụ iwere anụ gbujuo pan na ndị ọma na ị na-egbu ya. Ọ na-anọcha ọnwa na-abụ ọ na ọmụvuo take off from that place. Ya bụ akụm gbawara ụgbọ. Na mmiri ka esi eweta. Nna anyị enwekwana iwe. Ọ ife anwa iji n'aka ọnya bụ akụm gbawara ụgbọ ka o nwere anụ na-eyi elu. O nwere anụ na-eyi nnukwu anụ bụ n'ime mmiri izi na ọ nọchie mmiri ụgbọ mmiri a na-aga si na ọ pụọ. Ya bụ ife na-eyi anụ na-eyi ife anụ. Ya na ahụ ya ka o si apụta n'ime mmiri ka a na-eweta. Kemgbe m pụtara ụwa m nọ na nwata ana m anụ ka ndị okenye na-ekwu akụm gbawara ụgbọ nchekwa n'asụsụ a na-asụ mana anụmanụ ka ọ bụ na mmiri. Nna ya enwekwana iwe. Kedu ka ya bụ ife si wee ruo oge aka ọ na mmiri a ka iwetara ya? Wele anyara m ụgbọ mmiri ana m eje kpọkwa ntụ konye chen ụgbọ mmiri n'ime mmiri ka m sitere. Ofu iji n'aka nke a nwa iji n'aka ka ifuke ya ọ dịka o nwere ife eji wee chọta anyị. Etu a ka ọ dị ka m wetara ya na mmiri. Otu a ka ọ dị ka ị wetara ya. Enwekwana iwe nna anyị maka ndị na-esonyela anyị n'ife onyonyo. Ife anyị ji n'aka bịalụ yibe akwa yibe okwute. Ụfọdụ na-akpọ ya akwa udele. Beta ọka ọ bụrụ akwa udele. Ọ naghị eme mgbawa. O nwere ife ịrịba ama pụrụ iche maka ya bụ mkpụrụ akụ mgbawara ụgbọ. Eji m ya dekoreti ụlọ m. Mmejiche ya o nwere efere aja mmiri anwa dịkwa okwute mmiri a ndị a were tụkwasị n'elu ya wee na-achọ ụlọ mma. Ya bụ na ọ bụrụ lite ebu a ka ị wetara mgbe ị na-anya ụgbọ mmiri. Mba many people bịa na-adachi. Nna ị ka na-anya ụgbọ mmiri kịta? Mba nrụta ya bụ m. Ị na-agụ ezumike nka. After Nigerian Biafra War. Nna anyị Nigerian Biafra War. Enwekwana iwe ka m jụọ gị. Kọkenyela anyị obere akụkọ maka ya bụ. Anyị jere agha anyị gbara ọsọ from Guzo wee gbanata oge a na-egbuji ndị Igbo n'ugwu Hausa. So anyị fụta na Makọdị akwụsị anyị kpọtuo ndị Igbo na-egbu ụmụ nwaanyị ọgbọwa ndị dị ime afọ. So anyị o nwere ebe anyị zoro wee gafee natajie bido n'Enugwu gbuo okwu Hausa. Anyị anara odo ụlọ gbuo Hausa etu a ka esi mede si ebe a wee baa amị from boys company to militia attached army maka etoruo m amị oge a. So a nụrụ agha anwaghị agha mmegbu ka ọ n'obodo anyị nọ ka agha kwụsịrị
Hausa across nwere obodo anyị nọ gbam anyị na ha na-ene onwe anyị etu a ha bata anyị nwa agakwu okwu maka o nwere ihe a ga-eme n'omenala anyị ha na-ene anyị ahụ ha ma agbanwu ebe gị nwa ama agbakwanụ etu a